ụmụnne m ọnụ hụkwurechi ọnwa nọ nwaanyị nwanyị mba nnọọ ha ụmụnne m kai biko enwere ihe m si m abịa gbotoworo ọnụ ngala na eji m Chineke nna rịọṅụ nwanne m nwoke nwanne m nwanyị toruo ntị ala were ntị gwum ya n'ọnụ m gwum gị ọka na ntị. O nwere mata m ji na background o kwesịghị ịpụta, ọ naghị aga ịpụta. Yes, a conclude ole na agaghị ewepụta okwu ahụ. Etritichana ya amana ya ọnụ n'ụdị a ga-eji ụdị m nwere ike emene m kwuo nke m nwere ike ikwu gbajie lee ma ọ ga-ekwe mmekwata. Onweghị ihe dịka mmekwata nọ n'elu ya, n'ihi na ya wee okwu rere ure, and the reason ọ ga-eji ọ ga-hapụta ebe awụ maka gịnị? A lot of people ga-ama the source of the story. Enwere ndị na-eso m story ahụ doro anya, ha ga-ama, and ọ n'ime story ahụ ka a ga-ama ihe mere nọ, mana ihe mere nọ rere ure. The only condition ihe ga-eji dị mma na that marriage wụ forgiveness, mgbaghara. Mana home ya coming, onye kwesịrị ịgbaghara foro ntutu taa ihe enweghị ike. Okwu agwụla, emechaa na conclude ole, mana enwere ihe m si m abịa gbotowa biko. Ịnụ ngalugbe na ịlọla nwanyị ọ ịlọla di gị conclude n'ime onwe na ịbatala na that family na alụbatala na ọsọ enwezighị ọnụ. The fact na alụbatala gị file n'ibrụla oche ya iji otu nwa before gị gbakọlite otele n'elu ọma abụọ before gị jinwe ihe a na-ahụhụ were marriage proposal bịakwute ṅụ ahụ ya, mana ọ nọ n'ime ngwugwu gị bido gbaa shiwa elo tụrụ ntị n'ala. Ịnụ ngalugbe ne ewo nwoke mana nwunye ṅụ agawala through a lot. N'obi ṅụ dịrị ugo, n'obi ṅụ ọwụ hakwa na onye ole ọmụọ na nwa ka ebe ọ na-ahapụ nwa ya na-aga. Ka m gwa one thing, ile anya recently marriages kọwashiga, young marriages nnaghị isi na mgbọ aja na-akpọwashi. Ụfọdụ misunderstand, ụfọdụ aghọtaga na some of these marriages kọwashiga nọ about 80 to 85% of the reason these marriages are hitting the rock is one thing: fear. Fear. Ojo. The fear of repeating, going through the same mistake, which forgiveness is calling today. The fear of facing it again tomorrow. Ojo na ihe ahụ megata iji asụ ga I'm sorry. Na eventually na agbaghara ebe aka ji otu nwa. Ihe a nwere ike repeat onwe ihe megana nwere ike imeghe by then ụmụ abụọ abịala ụmụ atọ abịala. Onye ahụ atry wazie correct. Hụtazie mistake ya hụtazie marriage ya no mistake. Na ya ga correct ugbu a na ya ga-ebe tomorrow. Ụjọ na otu ọka wụ otu ka a mụrụ na ka apụwakwa ka biko ka apụwa n'ihi na ga-ebuli ihe amege mee continue mgbe ụmụaka abụọ batara. Ọ gịnị wụ ihe like batazie mgbe ọ ga-abaji isi ụkwụ n'aka gawa amazi lawa amazi ọka wụ otu ka apụta ka correct ya the mistake chọọ onye ọzọ dị mma lụrụ. Ọ fear. Ọwụ na onye mejọrọ agaghị agbagharali kama ọjọọ na-agbaghara n'otu nwa ụmụ abụọ atọ anọ bata amụze face the responsibility of raising children, not even a child this time around. Udiri ihe a mme aga ahụzi ụkwụ pụọ ka apụ ugbu a na chikadi ọwụ ụjọ. Mgbe ụfọdụ ga-ahụ ihe mere mmadụ gị asịbara ị ga-agbagharali nwe ya nọdụ, mana onye a mere ma otu oshi dịrị ya ya bụ ya asị na ikele emege n'isi ụkọta ka ya were ugbo chụwa ewu ojii before chi ejie. Ihe play out na this particular thing na gwonu gbasara this family, this husband and wife. Ihe a na ihe play out. Mgbaghara awụghụ the problem kama ọwụ ụjọ na agbaghara. Ihe ahụ ekwe gbaghara n'otu nwa ga-emekwa again na nwa atọ anọ ise. By then onye aga ahụzi okwu ya chọgode ịla ụmụ ya na-adị
ọ bụrụ na ọ bụ otu ahụ ọ ga-atụkwụrụ ọ ga-enyeliri ọ ga-atụkwụrụ ya sị mba ka ya chọọ anọ a better partner ọ ka ere eze nwa na ọ bụrụ otu na ya ga-azụ di ya ka e wekọta dị isi before ka uruzie da na lụọ onye ọzọ ọ gaghị adịziri izi ma ọ bụrụ na ụmụ anọ ise dị involved. Youthful, good looking ajụọ na-ekwu because mgbe nwaanyị na-amụ nwa ka ọ na-sacrifice a lot. Physical appearance ya si niile ya na-sacrifice, youthful age ya na-sacrifice, beauty ya na-cut everything short. Ọ ihe ụmụaka na-anara ọ natural thing and ọ ha ajọ ihe. It's a beautiful thing. Mgbe ahụ o ji otu ahụ nụrụ gị ji ya ji dị ṅụ n'otele ṅụ ịgbakuliri elu na okwu nga na-ekwu ekwu ya ele echi nwoke nwa onye chọrọ headache, nwa onye chọrọ ebe udo na-adịghị ya ele anya na nwaanyị na ọ dị hot, ọ dị toxic wite ihe kele o mere ọ gịnị wee offense ya ọ bụrụ na ya ga-emere gị ihe niile onwe mọchị emere gị strike this hard n'otu mmụnwa na ọ bụrụ na ya ga correct this mistake gị nọrọ ga-atọ moshi ụmụ wuo des kpọrọzi ụmụ na ya ga ihe emege na ya ga agabigadi ya fat ya ga-anwụchu before time ya n'ihu ọnụkwa na nwaanyị mgbe ị na-atọ nwaanyị ime gị ama otu kpọ ọ abụọ gị filie na ọgwụkwọ na onye ole that she should find a way live with it, tolerate you at all cost. Ọgụrụ na ndụ ya nọ on the line ya nọga di ya because gịnị ọlụhụ dị n'ụwa ya. Mgbe nwaanyị a biliteziri ịsị na ya anaghị alụzi ikekwe ihe ya coming and you really need her ya asị n'ụjọ na ya anaghị alụzi gị na asịsị nwe ya gbaghara ṅụ ọ bụ ihe gbaghara ṅụ the problem ya ahụ mere mgbe o ji ụmụ abụọ imewe ya na mgbe eji ụmụ anọ ote ya pụtara si ya anaghị alụzi wite ụmụ anọ ụmụ ise ọ gara ya ahụ isi ya na-alụgazi ụmụ ya agaghị ekwe ọ ya gbakọ anya ya ga-ado n'azụ enongalugbu before gị filie na ịbana na marriage is still passing the trial even after the first issue, second, third, some ga-apụtakwa even with 4, 5 na health center na isi ha first ndụ ha first safety first na ọ bụ onye dị ndụ na-akọ ihe mere n'otu oshiri mee mgbe ahụ ị na-eche na enwe ihe onye ahụ oge akụkọ n'ọlọf kanụ ọ onye kwena nwe ya background oshiri lebe na ị nwere nne m na inwe big family na ahụ unu na family name unu na oshiri ike na she wouldn't want to disentangle lerukwa anya n'ihi na mgbe ọ ga-eme ka move si ya na alụshi na ihe ahụ ya ahụshighi ya and ikekwe ka like ya inedri ya ihe a wee satịlị nwaanyị chọrọ just that some habit nọ n'ime ekpega ha ọ gago overboard and the check gehi ya ka ifilie na because nwaanyị a n'obi nwe oju ebe o ji asa akaje na ọ mụọ na nwa wụ ha kwa n'onye ole mgbe ọ ga-ebilitezi sị ya na-alụgashi gị ile ya ịhụ yazie na ọ dị serious ga-esi ya mgbe ya gbaghara nwaanyị a wụghị gbaghara nwa dị problem ya bịa ele anya ije marriage gị na ya bụ na ọ dị far ihe onye ga-emeli wu ihe onye ga-emeli na ihe iji si ya gbaghara mgbe n'otu mmụnwa ugbo na ya ka dịba tantam ka ya chọwakwa onye ọrụkọ ọrịa chọwa ma Chineke ga-ewepụtara better person gị na asịsị gbaghara ya jụzie na ọ gaghị agbaghara n'ụjọ dị ya na ihe ime ga ike otine na-eme ya by then ya amụchalụ ma were ndụ ya niile nsụcha dị ya fozie ọfụbara eji azụ achịcha ụmụaka chụwazie ịzụ ha ihe ebewe na ọ ga-enye ya nsogbu ọwa ụjọ chụga nwaanyị ọwụghị gbaghara na the problem and that is the thing younger generations like all these young girls they at a very young age ị ga-ahụ ruru ụmụaka 22, 23, 24 nwa 20 years ime ihe ga-eme otu mmụnwa before mara ya erutere limit ya na ọsọ ha na-asọ gbaghara ya sọ na-alụgashi n'ọnụ bụrụ ichekwa ya n'ala ihe ọ gbaga ụjọ ka e were te ndụ ya ka na-ata ya mmanụ n'aka were ga correct ya mistake marriage gị na ya bawozie mistake ị ga-ahụkwa ndị na-etake this type of decision even in their 30s, 40s because asị onye dị ndụ na-akọ ihe mere nọ so mgbe ị ga-efili na ijile marriage trap onye ihe gị na ya nọ gị bịa gbaghachizie ngwugwu gị na-emezi ihe ga-eche ekike karata ị chọghị ịmụta onye gị na ya mege ihe ga-efili gị mee ihe gị chọọ isendụ ha akpa aka n'ọnụ gị so na-alụọla this is marriage. Yes, she should find a way to live with it. He should just bear with you and so what na ịbatara ndị ọ ga-emụrụ dị ọkpara ọ wụghị mụ dị ọkpara dị mana nwere ike lecha ihe megana na otu ekpomọkụ shekarị ebere na ya so enukwa na ya na-alụchi a na-asọ obere ihe na ugbo na nwunye mere ha iji gaa agbaghara enweghị onye chọrọ ịma hụta ụjọ this man na ihe anyị kpọgobere ihe erighị eri n'ahụ ihe anyị chọrọ ka ọ gbaghara just like that n'otu mmụnwa what of nwaanyị amụzụ ihe niile ọ na-amụ mgbe ya ga-enidizi companion ụmụaka eji ụlọ ya enidiri companion ya wụzie onye ji nwaanyị na-enweghị peace of mind and ya bịa isizi na ọ naghị alụgazi ụmụaka faces anọrọzie na ọmama ha ka ị chọrọ i-divorce na ọmama ha ọ gaghị enwezi opportunity peace onwe ahụ marriage akụkọ ụmụaka eju na-ahụta na emeghị mma ha ihe ọjọọ
By then, always a companion, nobody to follow, no peace of mind, no joy, no peace. This man hụta ihe ndị a na ọ na-aga ime in future. Ịgbagburu n'ishekwa ya n'ala. Somebody na-aghọtaga bịa sọ obere ihe nwunye nwere ka ijiri chọhụ ịgbaghara. So before gị mee onye gị na ya bụ ihe, select kwa dị very very sure na ihe anyị mega onye ahụ emenye na ị ga-eteki ya. Marriage is ọkọwashiga today, ọkọwashiga hụ na some of them, some not all, ọkọwashiga hụ na ihe onye mejọrọ ibe ya amahụ ya na-azị gbaghara. Ụfọdụ awụchakwana ha wee ego lara, ego mere. Some people nwere ihe ị ga-eme ha n'otu nwa ụjọ ezuo ha n'otu nwa ya dị ụta n'ime ihe a kpọrọ marriage. Unu ga-ejigide aka unu jitee ya aka rute mgbe nka ga-egwu ọnụ n'ọnụ, na-egwu nka ọnụ, unu ehulalo n'mata ogologo niile you bend, n'mata ikpere niile ọ ga-stiff, n'mata degrees ikpere ga stiff. Awa ebe marriage bụ na agaga ihe ọ sọrọ n'anya gba kpakpakpara ị ga-ebido nwe. Awa ebe marriage bụ na agaga ọ ga-ebugide unu rute nke na ihe ụmụaka gị daa n'ala gị wozie ndị ya na ụmụaka na-egwu egwu because gịnị ọ ndị echiche mara gị na ha chọtaziere ụmụ ha na-akpọ nrịkarịka na obiọma akpakwana because gịnị ọwụ ndị ọrụ that's ọwụzi ebe age limit na ebe dị ụdị ahụ ịnọdụ you start going back. That is nature. Ọ ebe marriage bụ gị na onye aha kacha bete ịbịazi n'isi mbụ gị na-eti ibi ya off, na-eti ya ụjọ n'ime onwe ihe ọ na-complain na-eme na-arụ ha mma. You can't work on yourself. You can't what is away in public. When we can't what is nothing on my young, your partner na complain when in. And then when he bore, he feeling a good chage, poggy look at the away. None about an animal marriage or the more than in Wendy is a mukuna toto. And Wendy organamba na toto. Onya gina make him chocolate or chocolate semoku. Or chocolate keep your malice, give her somebody needed the companion, somebody the peaceful, but in a get to you. I get up ọnụ, I get ya ọnụ, ya dị lonely. Ọnụ na marriage, ọ dị lonely. O nwere companion, ọ dị lonely. Ọ gịnị wu ka ehi na-eme ugbu ine? Ka ị hapụ ịpụta echi from ịrịọgide gị twist zie ya sị chọghị ịgbara m because ịchọghị ịgbara m. If not, ọ ihe obere ihe n'ugbo. Ihe ahụ ikpọgo obere ihe to you nwere ka ọnwụ obere ihe to somebody else. Always give each other listening ear. Mara ihe ị na-eme ugbu ine n'ihi na ka eji n'aka ugbu ọkọkashiala. Ọkọla gbogbo. Beyond repair kwele lugwa la kwon to kwekwe ana me bia nga go ihe mere no to shime mana few persons ga mai ndị na amabe ihe segana nke bata matazi ihe segana and ihe ahụ segana ọ na-eshushi bachapa anya. Don't bring finish to your marriage. Ahụtala onye gị na-ebi na ịhụcha nne ịmụ ya aka n'obi gị esi ịmụ ya. Ọ bụrụ onye hụrụ n'anya ịmaghị ya. When a man is in love with you, sister, you don't know that man. When a woman is in love with you, brother, you don't know that woman yet. Ọbụrụ na onye gị na-ebi, idezi o doro anya ọfụma na onye ahụ hụrụ na that person loves you. I bet you, tie ego. You don't know that person yet. Naanị ihe hụga with the love side of that person. Love ahụ shift to body. He wasn't like this when I married him. She wasn't like this when I married him. Stop pushing. Return that love. Obi ahụ hụrụ m n'anya gosi ịhụnanya mana ihe na ọwụ ifile na ọwụ ọrụ dịrị onye ọzọ akpagagara gị sị na onye ahụ hụrụ m n'anya n'akụkọ ọ ga-ahapụlikwe na ọ ga-eme vum megharịa na-agbara egwu gosi obi ahụrụ m n'anya that person hụrụ that your partner hụrụ n'anya gosi ịhụnanya emere ka ya maka ọ dịrị ịhụnanya mara nke ị na-eme ọwakwa ka ọ na-ebe ị chọghị inye listening ear ọ gịnị ka ọ na-akpọ let us discuss gị na-epushugharị ya gị gbakọli otere ya wụrụ nwaanyị kebe ibu ohigbo ya otere ime gị inugharịa eme gị inugharịa n'obi gị ọhụ ga ndị otelikwa outside obenwọ m ị ga-anụfa atụ aka ụmụnne m ọhịa m si mabịa gbotowa ngalugbo ene otu ọ bụla o shedere a ga-ama ihe mere na jiri mee and ọ ya ka m bịara igbotoro ebe ka na-ekwe hụ ka agaghị apụta achọọ m ka ọ pụta o kwesịghị ịpụta mana ihe beganụ yitere ya kọsụrụ ya ọ ya ka m bịara igbotowa ngalugbo ene biko ọ dịra onye na-asị mgbaghara dịrị ya n'aka ọwụhụ fọs
onye imejọrọ chọrọ ịgbaghara na ọ dịrị ya ma ọsọ na-agbaghara na ọ dịrị ya ị gaghị asịbata ikwesị ọwụ ihe na-awụ ihe kpatara ya mgbaghara dịrị onye a na-ele anya ka ọ gbaghara ọ gịnị ka ị na-eme that is what you should check kedu ihe ahụ ị na-eme ga na-ebugharị n'ọdụ onye ọbụla gbaghara ọkakwa mma na ịkpachapụrụ anya gị ime gị mechara tụ nga ọ ga-ekwe ele asa ị gaghị eme ihe mmadụ ihe ị ga-efili gị ị ga-eme ihe dị nwa n'obi ṅụ simple forgive me will wipe everything. Hello ọhịa m sị ma bịa gbotewara nụ karịbụ ene onye ọbụla mara mee onwe ihe karịrị udo enwe ihe karịrị ịhụnanya enwe ihe karịrị nghọta enwe ihe karịrị elechu elu asụ mana onye ka a na-eluru okporo asụ olee ngo ihe kpatara eji elu okporo asụ ahụ ọ dị very very important ka ị mara ihe na-akọ ọsọrọ onye gị na-ebi na-enye ya okporo asụ lu everyday ya elu okporo asụ otu ụbọchị ọ ga-ekwe elu ya gbụpịa be very very careful ọ nke ọha nọ udo dịrị ọnụ